adịghị ije nwamba na mmụọ mbọ tigbo titi mbọ. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere otu oge ọgụ dara n'etiti anụ ndị bi n'elu na anụ ndị na-ebi n'ala. Ịma na anụmanụ dị iche iche abịa n'ụwa nwere anụmanụ ndị na-ebi n'elu, ndị na-ehi ụra n'elu, nwee ndị na-ehi n'ala. E wee bịa n'oge ahụ anụmanụ ndị a wee zọba kedu ndị ga na-achịnụ, kedu ndị ga-abịa isi. Anụmanụ ndị nọ n'elu si na ọha nwa ga na-achị, ndị nọ n'ala si na ọha ga na-achị. E wee sị na a ga-anụ ọgụ. Ọ bụ na alụcha ọgụ ndị merini ha chịwa. Ọgụ wee su. Anụ ka ọ na-ekwu izu abụọ nke ịtọ anụ ndị nọ n'elu dịka ọha nwa na-emerizi ndị nọ n'ala. O nwere anụmanụ a na-akpọ ụsụ. Ụsụ nwere nku. Ọ sị nọ ndị a na-emeri nke ọ ga-eso o sonyere ndị elu wee nụsowe ndị ala ọgụ. Ọ dịkazi ọgụ bịa dagharịa, ọ dịka ndị ala na-emerizi ndị nọ n'elu. Ụsụ gbatuo ala soro ndị nọ n'ala lụsowe ndị nọ n'elu ọgụ. Ọ dịkwazị ka ndị elu a na-emeri, ya bụ ihe ụsụ nọ bụ ndị ọbụla na-emerinu ka ọ na-eso. Ọ chọghị ịma ndị elu ka ndị ọbụla na-emeri ịma na ọha nwa bụ ndị oso. Ọ gakwunyelu ndị ahụ. Ihe a megide ọgụ anụgide. Ụmụ anụmanụ si na ike agwụ. Kedu ụdịka ihe a na-emedi ihe a? Mgbe ahụ ha anụzugo ọgụ a ihe ruru karịrị izu 9. Ha wee sị mba ka ha nebaka n'elu ihe a ụsụ na-emu anya. Na ụsụ kedụ ebe ịkwụ? Asị ọkwụna ndị anụ elu ka ọkwụna anụ ndị anụmanụ ndị bi n'elu si mba o na ha na ụsụ esokwa na ọkwa ọ kwụnyelụ ndị ala wee lụso ha ọgụ. Asị ndị ala sị na ha na ụsụ esokwa na ụsụ agakwa eso ha na ọ kwụnyelụ ndị elu wee lụso ha ọgụ. A wee sị ụsụ na enwekwa ebe ịkwụ na ịkwụ sọ gị nwakwụ. Ihe ụsụ mee bute ha nke ukwuu maka na o nwere ihe a na-asị na mmadụ ile anụmanụ ibia. Ụsụ enwe ndị ọkwụnye na ọ nọ ndị nke na-emeri usoro ndị ahụ, ndị nke na-emeri oso ya bụ oji taa echi ọcha ọhụ na ọcha bụ ndị ka dị mma usoro ndị ọcha. Ọ bụ na oji bụ ndị na-ewu ewu usoro ha wee n'iwu ahụ ha wee bụ onye ọnụ. Ha wee sịa na site n'ụbọchị a maka ihe ahụ o mere, site n'ụbọchị a gawazịa na ọ ga na-akpazikwa nri o mgbe ọbụla ha na-akpa nri. Ya bụ oge ehihie ha ji akpa nri, oge anụmanụ ndị ọzọ ji akpa nri na-achọ ọkwa ịhụ ya na ọma na-akpazi nri n'oge ha na-akpa nri. Nọọ mgbe ha ga na-ezu ike ka ọ ga-apụta kpawa nri. Nke abụọ bụrụ na ọ ga-ehi ụra, ọ gaghị edila ala wee hie ụra, na ọ ga-akpọdo isi n'ala chinie ụkwụ ya na-abụ elu wee hie ụra. Nke atọ wee bụrụ na ọ ga-anyụ nsị, kama ọ ga-eji ike ya nyụọ nsị, o were ọnụ ya na-anyụ nsị. Wee site ụbọchị ahụ a bụrụ ya ọnụ, ụmụ anụmanụ gbakọtara ọnụ wee were iwe wee bụọ ya ọnụ. Site n'ụbọchị ahụ ruo taa, ụsụ ga-anyụ nsị, o si n'ọnụ na-anyụ nsị. Ụsụ ọ bụrụ na ije n'ukwu ọgbụ ebe ọ na-anọ maka ọgbụ ka ọ na-ata, efu ka ọ na-abụchasị ọnụ ka o si anyụ nsị. Ọzọ bụrụ na ọ ga-ehi ụra, ọkpọdo isi ya n'ala chinie ụkwụ ya na-abụ elu, otu a ka ọ ga-anọrọ wee hie ụra, ọ dị edina n'ala. Ọzọ bụrụ na ọ da akpa nri n'ehihie ndị anụmanụ ji akpa nri, oge ọbụla ndị ọzọ na-akpa nri ọ da-apụta na ha na-akpuchie gaa izu ike. Mgbe ahụ ka ụsụ ji eme gịnị? Ji apụta akpa nri. Otu a ka ụsụ dị wee rukwa n'ụbọchị taa. Ihochakpi. Ebe a ka akụkọ m jedebere. Kedu ihe ịmụta n'anya bụ akụkọ? Nọdị ala, o nna.
ngwa gwa m ihe mụtara. Kedu ihe o mee? Kụpụrụ na ya aka. Akparamagwa ụsụ ma egene jọrọ njọ. O so ndị elu taa, o so ndị ala taa. O nweghị ebe ọkwụ. Ọnya ka ndị Igbo anyị ji atụ n'inu taa sị, ọ bụrụ na imebe ịcha ọcha taa, iji oji echi, ajụọ gị na ebe ụsụ. Kedu ebe iso? Iso na anụ elu ka iso na anụ ala ka ị chọrọ ebe ụsụ? Achọghịkwa m ka o nwere onye n'ime unu ga-abụ ụsụ n'ebe ọbụla ị nọ, ma ọ bụ n'ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ gị, ma ọ bụ n'ezinụlọ gị, ezinụlọ nne na nna gị. Biko abụkwana gị na ụsụ. Ị mara ebe ị kwesịrị ịnọ, ị nọrọ ebe ahụ. Kedu onye ọzọ mụtara ihe? Ngwakwụrụ ọtọ gwa anyị ihe ị mụtara. Ihe mmụta bụ na mmadụ emekwana ihe ga-eji buo ya ọnụ. Kụpụrụ na ya aka. Ọzọ jide aka na ntị gị ka m wee gwa gị nke a. Ihe megide na-ekwe gị imetụ ihe mama gị, nne gị ma ọ bụ nna gị ga-eji mee gịnị bụọ gị ọnụ. Ihe megidekwana gị imetụ ihe nne gị ga-eji mepee ọnụ ya mee gịnị bụọ gị ọnụ, ma ọ bụ nwanne gị tọrọ gị, ma ọ bụ okenye nọ n'ogbe gị abụọ gị ọnụ. Maka na ọ bụọ gị ọnụ, ya bụ ihe ga-eme gịnị ga-abịa na mmezu. Iche na ọ dị ụsụ mma etu ọ na-akpọdo isi n'ala were ehi ụra. Ọ dịghị ka ọ na-atọ ya ụtọ? Ọ dịghị ka ọ na-atọ ya ụtọ? Za m. Mana abụmọ na-abụrụ ya mere o ji eme gịnị eme otu ahụ. Nsị o kwesịrị iji ike ya na-anyụpụ, o were ọnụ ya na-anụ. Kedu ka o si wee dị? Ọkwa ịhụ na ọ jọrọ njọ? Ọ jọrọ njọ nke ukwuu. Ya bụ kpachara anya ga-emetakwana ihe a ga-eji mee gịnị bụọ gị ọnụ, maka na imecha ị ga-ame gịnị ịta afụfụ ya. Kọrọ na onwe ụlọ aka. Ọzọ ọ dị mma. Ebe a ka anyị ga-ejedebe n'ụbọchị nke taata. Aha m bụ Nwaada Onyekelu Adaora. Ụmụaka, ama m ụmụ mụtara ihe n'akụkọ m kọrọ unu. Gbaa mbọ hụ na ị tinyere ihe ndị ahụ ịmụta na akparamagwa gị ka ị wee bụrụ ezigbo nwa eji ama atụ. Ị nụrụ ihe m kwuru? Unu ga-ebini ka unu nawa na chi ejigo, ka ndị nne na nna unu hapụ ajụwa na ọbụzikwa ebe a ka unu nọ. Biko ọ bụrụ na ị na-ala, anụrụ m n'ụbọchị a na unu pụrụ n'ụzọ na-egwu egwu. Onye egwukwa na egwu, biko were ihe a nkụziri gị tinye ya na mmụọ gị, were ya nawa. Ị narụ ajụọ gị ihe ịmụta, kọrọ nne na nna gị na ọ bụ ihe a ka ịmụta, ma tinye ya na akparamagwa gị. Biko tinyere ha anya. Ndị nnukwu jide na ụmụaka ka ọ dịnụ. Ọ ga-adị n'izu ụka ọzọ. Ngwanụ nawa na onye egwukwa na egwu. Jide nke obere aka, jide ya aka ka iwe nawa. Ọja adịla ije nwamba na mmụọ. Mbọ titi mbọ.